Otu ndị Igbo si aghọta ife na-adị iche karịa otu ndị mba ọzọ si aghọta ife. Ndị be anyị na-aghọta na ife na-eme ihe dịka abụmọnụ maọbụ ife so na ntọala mmadụ na-enye nsogbu. Ndị be anyị na-afụta na ife na-ebute ife. Ha ada afụ ya nọọ ife nọkọtara chọrọ iji aka wee mekpado gị wee nyewe gị nsogbu. A ga-ebu ụzọ chịha afa, jụọ afa si kedu ife na-ebute ya. Amala ife ahụ na-ebute ife a wee mara ka a ga-esi wee soro ya. Unlike ife ndị ụka na-eme n'ife ha kpọrọ generational curse, a ga-ebu ụzọ kpebegodo ekpere ike ka a chụpụ ife. Mana ndị be anyị matara na ụdịka ife a na-eme, a ga-ebu ụzọ jụọ si kedu ife kpatara ife a, kedu mmụọ na-enye nsogbu ihe a. Mmụọ ekwuo, ọ bụrụ mmụọ emekpara emekpa ma